Igbo. Ana m ekene anyị niile. Ana m ekene chi anyị n'ofu n'ofu. Ana m ekene ndị ichie anyị n'ofu n'ofu. Ana m ekene ezumezu anyị n'ofu n'ofu. Tata bụ Orie. Asị m ka Orie tata mara anyị mma. Asị m ka Orie retara anyị udo. Ka Orie retara anyị ihe ọma. Ka Orie retara anyị agamniru. Ka Orie retara anyị ha akụ akụ n'ihe enwe enwe. N'afọ Chukwu n'afọ a na 555. Ndewo n'Igbo ndị ọma njem ọnụ. Abụkwa m onye nke gị nwada agbara ọma ụzọ mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Abụ m onye isi nchụaja na agbara ọma ọdịnala spiritual temple nke dị n'Enugu steeti. Ana m ekene onye ọbụla na-asị ka tata mara anyị mma. Wee jiri ohere a wee na-echetara anyị na akara ekwentị m unu na-eji enweta m na kọl nwere nsogbu. Anaghị m azanwuzi kọlụ na ya bụ akara ma ọ fọzie ịkpụ akpọ. Mana ị ga-ejikwa ya bụ akara ahụ kwa bụ 07037311663. Ị ga-eji nkwa ya bụ akara wee zitara m ozi na WhatsApp. Mana ọ bụrụ na ị chọrọ ịkpọ m akpọ, ịkpọ m na 09166911575. Ọ bụrụ na ị chọrọ ịkpọ m akpọ, ịkpọ m na 09166911575 rather. Mana ọ bụ na ị chọrọ idere m meseji edere na WhatsApp, idere m ya na 07037311663. Ozi nji bịa tata bụ Orie. Bụ echefukwana m topic ndere. Isi ejugo m. Ụmụ Chukwu isi ejugo m. Echefukwana m topic m dere o. Okay, echetago m ya. Ozi njiri bịa wụ Nkowa gbasara ndị akpọrọ ọrụ. Nkowa gbasara ndị akpọrọ ọrụ. I'm sorry. I want to apologize firstly for not coming live as at the time I kpara yesterday. Ọkwanụ ka nka na serve. I am not doing anything for myself or tie home. When nje onwe na-eme. So I couldn't upon the man I had raw title body, but I had an emergency, so I have to mail like him. So when I'm abịara n'oge 5 or 6 nkuru, I had to get a bit late. Thank you. Mgbede ọma Maazị Kechikof Okire katata mara anyị mma. Daniel Stone, thank you very much. Thank you very much for reminding me. Isi ejugo m. Thank you so much. Katata mara gị mma. So, ihe bịara ikwu maka ndị akpọrọ ọrụ. Onye akpọrọ ọrụ bụ onye echiri echichi. Onye akpọrọ ọrụ bụ onye eze. Onye akpọrọ ọrụ is not a regular person. Is not an ordinary person. Mana o nwere onye bụ opekata mpe. Anyị ncha bụ mmadụ. Mana onye akpọrọ ọrụ is extraordinary. That is why mgbe ife onye akpọrọ ọrụ ọ na-eme, ọ bụrụ ihe ị na-ekwu ka ọ na-ekwu, ị na-akọ na-agbago, ọ na-akọ na-agbada. Onye echiri echichi na mmụọ, onye bụ onye akpọrọ ọrụ.
onye mere eze na mmụọ onye bụ onye akpọrọ ọrụ. Onye prepare go paradise for, but that person has to clear roads for that to get to that paradise. Onye bụ onye akpọrọ ọrụ. Ịbịa n'ala Igbo, onwenubere onye ọbụla gbere ọma maazị, onwenubere onye ọbụla n'ala Igbo Jesus Christ kpọrọ ọrụ. The whole of Igbo history ka hapụ ikwu na maka obodo ọzọ, hapụ ikwu na maka Yoruba maọbụ Hausa maọbụ Africa country. No, ihe m na-ekwu bụ na ala Igbo be anyị nọ, onwenubere onye ọbụla Jesus Christ kpọrọ ọrụ. Ọ bụrụ na ị jere n'afa asị gị na akpọrọ gị ọrụ, gị mee ya n'ụzọ ụka, na akpọrọ gị ka ilebe chaplet, na akpọrọ gị ka ije mụwa nọọsụ, na akpọrọ gị ka ije rebe babies, so that ebe a nke ga-anọ wee serve humanity. It's either na onye ahụ chọrọ ịgwa gị eziokwu ma na onye ahụ mara ihe ọ na-ekwu. Onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ. Ọ bụ na ha ana na ị nwere call, inwego ya bụ na inwe gị ya. Mgbede ọma Leticia Chegwe, tata mara gị mma. So a lot of people na-ajụ m, kedu ụdị ọrụ akpọrọ m? Kedu ụdị ọrụ akpọrọ m? Ọkachasị ụmụ nwaanyị, ka ka m si wee nugo di ha na-akpọkwa m ọrụ be nna m. Eche m ụmụ nwoke ga-arụ ya bụ ọrụ. Ka esi wee rapụ nwanne m ụmụ nwoke ụfọdụ a na-ajụ ka esi wee rapụ our first son, o were bụrụ m nwa bụ last born ka abịa kpọ onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ. Ọ bụ ihe uwe nwụrụ, ọ bụ ihe ikwubiri n'ọnụ wee bịa bụ ụwa. Ọkpara ma ụwa ada, ihe ikwubiri wee bịa ụwa. So and onye ọbụla bụ onye Igbo akpọrọ ọrụ ga-eje n'ụkpụrụ ala ike obi ya, stampụọ ya na arụsị kpọrọ ya, maọbụ mmiri kpọrọ ya, maọbụ ndị ichie kpọrọ ya, maọbụ aja na kpọrọ ya. Jesus Christ anaghị akpọ onye Igbo ọrụ. Jesus anaghị akpọ onye Igbo ọrụ. Ọ bụrụ na akpọrọ gị ọrụ, aịda na mmiri kpọrọ gị, ma ọ na arụsị kpọrọ gị, ma ọ na aja na kpọrọ gị, ma ọ na ndị ichie kpọrọ gị. O nwere ndị si na dị mmiri ha na-akpọ ha, fine. Mana Jesus Christ anaghị akpọ mmadụ ọrụ. So ihe nji eme ka m clear this question, ndị mmadụ na-ada ajụ m mgbe ọbụla na-apịa m arụ ịza. Ihe ahụ question ụfọdụ na-adị enweta, kedu onye ka ihe eji wee kpọwa m ọrụ, enwere m ike ime ya n'ụzọ ụka? It is not, ọ bụrụ m nwa ka ọ dịrị idecide gị ma ị ga-eme ya n'ụka ka ị ga-eme ya n'ụzọ omenala. Ọ gị nwa akpọrọ ọrụ, ma ebe akpụ ụkwụ gị na-afụ gị ụfụ, ọ gị nwa maka ị ga-esi wee dozie ya. Mana mgbe m gbara gị afa, ma mgbe dibịa gbara gị afa wee gwa gị na arụsị be nna gị kpọrọ gị ọrụ, ma ọ na arụsị ikwu nne gị kpọrọ gị ọrụ, ị chọzie ka o si n'ọnụ dibịa pụta ka arụsị ghọzie Jizọs. If you know that you are not even being sincere with yourself. Ọ bụrụ na ị bụ nwoke wee chọọ ịnụ nwaanyị, adịghị emagoro na ịma nwa eze nwaanyị, na gị na ndị eze nwaanyị ama mbi, gbakwa afa n'isi nwaanyị ahụ ị chọrọ ịnụ. Gbakwa afa n'isi ya. Imirikiti nwekwara kọọlụ kịta. Imirikiti nwere kọọlụ kịta. Maka na ịnwa anwa anụrụ onye ahụ, ọ nọrọbe gị jụ na ọma rụọ ọrụ, ịnọkwa na problem. Ọ nọrọbe gị ịjụ na ọma rụọ ọrụ ahụ, ịnọ na problem. Ọ nọrọbe gị ya wee jiri aka ya jụ na ọma rụọ ọrụ ahụ, ịnọ na problem. Ijiri maka kọọlụ ahụ gị na-enwegide problem, divorce ya, ịnọ na problem. You can never remain the same. This is why you should ask question before, baby, I love you. Man, I love Ronya to the extent of making this sacrifice for that person. Please,
maka na mmụọ adịrọ ready dịka ịtọlerate onye ọbụla ga-akwụ n'ụzọ ha by blọk onye ha kpọrọ ọrụ. Mmụọ adịrọ ready ya. Ọ bụrụ na akpọọ gị ọrụ ị chọrọ ime ihe n'ụzọ ụka nke na chi gị ma, mana ndị na-eme ihe n'ụzọ ụka ji jụọ ha afa. Ndị mmụọ kpọrọ ọrụ ha na-eme ya n'ụzọ ụka jee jụọ ha ka ha si eme ya, ka ndụ ha si dị, jukene ha gwa gị ha na-afụ. You never pray to ime call gị n'ụzọ ụka. Ekwuru m ya na enwere different ways esi akpọ mmadụ ọrụ a na-ekwu. Enwere ndị akpọrọ ọrụ dibịa, o nwere ndị akpọrọ ọrụ aka ji ọfọ, o nwere ndị akpọrọ ọrụ eze. Ịmana ndị ụfọdụ amarọ na eze obodo iwe eze dịka iwe igwe wụ ọrụ ka ọ bụ. O nwere ndị akpọrọ ọrụ eze. So gị nwee ịghọta ebe o nwere ndị akpọrọ ọrụ kwa bụ na ha ga-emecha bụrụ the eldest man n'obodo ha wee na-agọ anabe ha. Ọrụ dị n'iche n'iche. Ọ bụrụ anụ ndị nọ na-akpọrọ gị ọrụ ọ bụrụ dibịa. No, o nwere ndị akpọrọ different kind of thing. O nwere ndị akpọrọ n'ụzọ dị iche na-abụrụ ụzọ dibịa. Na ọ dị mkpa ịghọta ebe akpọrọ gị. And ihe ọzọ m chọrọ ime ka ndị nwere kọl ghọta bụ tọpik a dị mkpa. Ọ bụrụ na ọ gbasara gị, o nwere ike ịgbasa nwunye gị, ma ọ gbasa nwa di gị, ma ọ gbasa enyi gị nwoke, ma ọ gbasa enyi gị nwaanyị, ma ọ gbasa nwanne gị nwoke, ma ọ gbasa nwanne gị, ma ọ gbasa onye ịma. Ọ bụrụ na ị nwere kọl wee na-achọ ka kọl ahụ rapụ gị, i wee na-eji ọnụ gị ya wee na-asị dibịa, o nwere ihe ị ga-eme m ka hapụ ịza kọl ahụ? Do you know that on your own you are giving out your destiny to that dibịa, which will make you to amount to nothing in this life? Ịmakwa nke ahụ? Ịma nke ahụ? Ọ bụrụ na ị nwere kọl na a na-akpa n'ụfọ, onye ọbụla nwere ọkpụkpọ oku enweghị ọkpụkpọ oku. Ọnwụ na ịzarọ ya, ọ bụrụ ka esi ata afụfụ ka a ga-esi wee taba gị nwa bụ bi afụfụ. Ọ bụrụ ka esi atabi afụfụ ka a ga-esi wee na-ata gị nwa bụ si afụfụ. Gị nwa nwere ike ịnụ di, mụọ ụmụ, mana enwere nwa gị nke ị ga-erite ihe n'aka ya. Ị nwere ike ịnọ na nyanya, onwegodi ihe ụmụaka gị na-ebunata gị ga-anọ na nyanya wee na-eri those things. Ị nwere ike ha mankwe ka ị nụọ di, enwere ike amankwe ka ị mụọ nwa, enwere ike amankwe ka ị nụọ nwaanyị ka o nwee nwaanyị gị na ya nọ, nke ọ bụla ị nụrụ ana ụmụ ofu nwa na abụọ na. Ọ bụrụ itinye ego na biznes, ọ gbarie ije saịda nsogbu. People are there hitting you for no reason. Anọkata ebute allegation dị na-amara ebe o si dọkwasa gị n'isi na-akọ ya ka akụkọ. Ihe ọ bụla itinyere aka ọ bụrụ loss upon loss. Ị mara na ị nwere ọkpụkpọ oku. And the best thing for you to do is to accept yourself the way you are. It is not the time to start making choice. You don't have choice. Maka na ọ bụrụ na mụnwa nwere choice ma na-azọ ọrụ a, amakwasị m ọtụtụ ndị nọ na call ahụ, ọ bụ na ha nwere choice, they will not be doing it. They will not answer the call. So dibịa na-asị gị na ị nwere call mana so dibịa na-asị gị na gị pụtawara ya dues every month so that ọ na-agọchitere gị ọfọ. Dibịa ahụ kedu ihe mee na ya wee jọrọ jekwunye onye ọzọ dues o wee jezaba kọl ya? Gị nwa na-asị nnụọ di bifo rụwa ọrụ
chere ka nnụọ di before ọrụba ọrụ. Ị mara ma ha ga-ekwe ka ị nụọ di. Ị ma ma ụdị ahụ ka a ga-eji wee taba gị afụfụ. Ndị ga-asị emego m ekwe ma ga-ekwetago m ekwetago, but inside of you, you are deceiving yourself, not the spirit. Ọkpụkpọ oku na-ebute ụchụ ma ọ bụrụ na ịzahụ ya. Ọ na-ebutakwa ọnwụ ike. Ọ na-ebute aka nkọchasị. Ọ na-ebute loss upon loss n'ihe ọ bụla ị na-eme. Ọ na-ebute ọnyanya. Ọ na-ebute akịkịta n'ihu agaba azụ. In fact, at a time, ịma mfụzọ agam n'ihu ọzọ. Do not allow anybody to give you reason why you should not accept your call. Be it your father, be it your mother, be it your brother, be it your sister, be it your husband. Because I tell you, when your forces are going to come up against you, these people will not be suffering with you. By the time they are going to inflict you with sickness, they are not going to carry it with you. By the time they will start disgracing you, they are not going to carry it with you. You sleep with this one. You sleep with you sleep jumping from one man to another. What other punishment and disgrace? Kaya. That they cannot give you a man of your own. A man that can look at you and say, hey, let me do this thing for this girl. She deserves it. Even if they go down such thing, they will cause problem for that person. That person that will be willing to do that thing for you. Because he is there to stop the will of your ndotu. Also. Bible. I want to do it in a church way. I want to do it in a church way. Ask those people that have been doing it in a church way. Because they have done it for years. People have known them with the church. They feel somehow to coming out. Many of them now went ahead to commit themselves in so many nonsense that they don't even know how to explain. That is what you still want to go into. My father said, "Ogaranya, why you hold me the way buru ogaranya?" He has said, "No, Makana big man comes with big trouble." It is not about what you want. It is not about it's not about what you want. That car, that house, that good life you have been desiring, that good husband, good wife you have been wishing to have lies in this your destiny, which is your call. People they not say madam when they make a rap desire. So you are trying to tell me I'm one as a call, I am a fool by answering my call. If I'm not answering my call, will you see me to talk to me? Will I be here talking to you? I will not. Of course, I will be somewhere doing my thing. But to give one away, you still want to run away from your own. What will happen to those people? Okiketi yegoronaka that you save. What will happen to those people? They have been destined you to restore their lives. What will happen to them? Those that are looking for your shoulder to lean on, what will happen to them? So oku igwara mmadụ dịka dibia ma ọ dịka spiritualist is enough to bring that person back to life. Somebody might have lost hope when you had that. Oku igwara ya is enough to bring that person back. If you are not on this track of your destiny, where do you think that you can meet that person to talk to that person? Do not allow anybody to deceive you. Let me tell you, okay, so these are our young girls. A lot of wolves are out in the name of native doctors. I keep on saying this thing, and I will not stop. A lot of wolves are out in the name of native doctors. If you open your mouth to tell them, please, can you do anything to take it away from me? No problem. They will do and they will collect it from you. And you will remain useless. Call again with destiny. Call again is your destiny. And if you don't fulfill it, there is no way you will be fulfilled.
If your wife does not answer her call as a married man, bet me, if you are getting 100,000 naira, then, as in, if you are supposed to be counting like 10 million naira, you'll be counting 500,000. If your wife, the woman you are marrying, you are living with, have call, if you are supposed to be counting 10 million, you'll be counting 500,000. Because her own forces, they will be blocking you here and there. They will not want you to make it. Because if you make it, you will give her money. You will buy her food. You will buy her clothes. You will make her look beautiful. You make her look happy. And she will forget about them. You, as a woman that is marrying a man that has call, that is not ready to answer his call, do you know what? All bondage can diga mgbada. Ebe nwoke ga-anụ nwaanyị, spirit nwoke butuo nwaanyị. Imagine nwoke nwere call gị na ya nọ. You are just finished. Look well before you leap. Ọ bụrụ na ị ma na Emmanuel eze nwaanyị, leave that girl bụ eze nwaanyị ị chọrọ ịnụ. Ọ bụrụ na ị ma na ị ga-anụ eze nwaanyị, gbaa afa n'isi onye ahụ ị chọrọ ịnụ. Ọ bụrụ na eze nwaanyị ka ọ bụ, gwa ya n'oge. She must agree with you that as soon as she's entering your house, she will do it. That you cannot stand as a man. You'll be killing yourself. Tomorrow, you say, one thing do you know that they can attract negative energies to you? 500 naira or 150 or because gene nandi go to be mepere ụzọ. So no ọbụla nwere call bụ onye nwere call. Iwego ya bụ na iwego ya. If you want to rewrite your destiny, you have to die and probably come back. When you die, you rewrite your destiny and come back. But for now, you have taken this destiny before coming into this world. And you have to fulfill it. Kora people in our we go through. In our banding or in our go through. In our we go through. In our banding or in our go through. In our poor man be our go through. In our poor man be our go through. For that sigi, they gave me Bible and they show me oracle. I choose Bible. They gave me Bible and they gave me oracle. I choose Bible. What is Bible? Deception. That is what you choose. Lies. Deceit. That is what you choose though. Deception. And for that reason, because they are the ones that are telling you, carry Bible, carry Bible. You are thinking that you are carrying Jesus, that Jesus is fire. If you like carry Bible, and maybe you could see it, or one wagging with a call, he testify ya name. More than some number of people are wabu gear, where waggy he gave me, waggy he may ya. First say your front, make a shot is a call, you come home. In actually, the same air, and when Mickey may hand can be panka. I will start telling you, that thing that you want to hear. I'll start telling you yes. After all, when you hear Madomelo, whether people will not blaspheme that person. No matter how you want to be good, people must talk bad about you. Ngwa ngwa ịghọtara mmụọ kpọrọ gị ọrụ. Ha sị gị na ị nwere kọọlụ, jukene mmụọ kpọrọ gị. Jukene mmụọ kpọrọ gị, kedu ebe kọọlụ ma si abịa? It is important. Mara ebe call gị si abịa. Ma ọ bụ ogode anything, ọ bụrụ na iwere gị ga-eji wee ihe dị n'ụzọ gị. Ma ọ bụ ogode anything, nwa ọjị na mmanya na ihe anyị na-atụ, ị na-akpọgodo ha na ya, na-enye ha oke na ya. Na-enye ha oke. Many people you see that dies like chicken. You know one time. Do you think that those people have not been killed spiritually before manifesting physical? Do you think that when you live your life, allow your life
to be lived so carelessly, what do you think that will become of you? Ghana street, ọtụtụ ndị ara na-agba bụ ndị metari onwe ha. Ọtụtụ ndị ara na-agba bụ ndị emere eme. In fact, ndị emere eme dị ka na few, they are few. Ndị emere ara eme dị few. Now, watch ya, ọ bụ na onye ahụ emetari onwe ya emeta, ịma na agwụ bara onye ahụ ara. Gaa n'ụlọ achawo, I can hit my chest. This is my chest to tell you that 80% of girls nọ n'ụlọ akwụna ndị nwere call, ndị eze nwanyị. Ndị eze nwanyị. Ndị eze nwanyị. Haba, I can hit my chest to tell you that so many of our youths, our guys, bayego no kite or consume we have on the dibia, following the wrong route, following the wrong track. Your destiny and another person's destiny can never be the same. Onwe ga-agba na Yahoo, nwere dị ihe o ji eme ya mana ega na anụ. But you that have call, that is not your part of destiny. You must accept whom you are. You have to. Maka na ebe o si kan job, if you don't serve it, you know also you will serve it. Let me make this one clear. Some of us that are suffering today is as a result of the negligence I put in our previous life. Some of the things that are reflecting in our present life today, the things that we did, the things we neglected in our previous lives, it is playing right now. It is playing right now. And you don't want to answer it, or you are pretending to your forces. Now you sabi. If you want to do, I want to answer it, but deep inside of you, you know you're not answering it. Divya go collect money, do sacrifice for you, carry her own or his own, take and they control, they manage yourself. You where they carry money come, you go repeat them. Because you are lying to your spirit. You are deceiving your spirit. You think it's me that you are deceiving. Your spirit is not me. If you have call in this life, je doa kananti ge mara amara. Call in where the obon is aroya, and you have a child, you wouldn't want to get or in where case you're getting Gbasara marobia, no problem. And where they can not wagahu a robia. In was you continue. Adamanati and also inu borasa imeria ibayena monde akarore. Onya bo kumwo ha na agwu unu. So ihe na chikowa abu na mboso ọbụ na asị gị na ị nwere call bechaa akwa gị niile o maka na ọtụtụ n'ime anyị sị na anyị ga-abụ doctor. Ọtụtụ n'ime anyị sị na anyị ga-abụ lawyer o. Ọtụtụ n'ime anyị sị na anyị ga-abụ pilot. Ọtụtụ n'ime anyị sị na anyị ga-abụ celebrity, na anyị ga na-akụ egwu, anyị ga-abụ musician, mana anyị ga na-eme film. Mana gịnị mere destiny came knocking. Ọ bụrụzi ihe anyị tụrụ anya ka anyị na-afụ. Ọ ga-agbakanye gị anya mmiri ka o si gba m. The day I used my mouth to say over my dead body. The day I used my mouth to say over my dead body, I saw death. I was begging, please, I don't want to die again. Some people, the kind of spirits they carry may not even allow them to have second chance. Be careful. Be careful. Again, you will recall one will you decide in the area, two will you decide in Mauria. But what I don't like is, can I shift it? Is there anything I can do so that the call can leave me? Can I do it in a church way? Are you asking me? Let me call you. I'm just a messenger. Let me call you. Do for me so that I can shift this work, or so that I will not do it. I cannot do it. Because if myself as I be that one, if I don't shift my own,
Even now, if I still get time to shift my own. It's not doing easy. Ever since I woke up, I've been seeing people till now. And if I finish this live video now, I've been seeing people till now. It's not doing easy. Like this, so if I have opportunity to change it, I will change it. Esoro m na ndị na-eje agba party, esoro m na ndị na-eje agba club, esoro m na ndị na-eme flexing. Odoro m agụna afụ ụzọ ya, because the way people will pressure you, ị na-agafe n'ụzọ moto nwere ike ije amụ. So me, if I have the chance of bringing my destiny, my what I intended being in place of this thing, I'll do it. Managinime, there is nothing I can do. Likewise, there is nothing you can do. There is nothing your wife can do. There is nothing your husband can do. There is nothing your son can do. There is nothing your daughter can do than to answer this call. Because this is time for question and answer. Time for question and answer. Time for question and answer. If you have any question, let us bring it up. Okay. Yes, I have someone like that since 30 years. He's still moving up and down because he wants to do it in a church where nothing is working for him. Go. Number one testimony. Mama, what about in the dream? A spiritualist call you Akajofo after settling your water people and bringing them home. Akajofo. Akajofo. Akajofo means one who bears the authority. So, ihe ọ pụtara bụ na iwe onye echiri echichi. Mana ịma na were nrọ ị ga-abịa iro, if you start explaining it the way nrọ ahụ si kwuo ya, you might not be able to get it right. O nwere nrọ ọ ga-abịa irocha, mmadụ na-eje n'afa si nrọ ahụ ka ihe omile ọ pụtara na aka ji ọfọ arụsị ka mbụ, ka ọ pụtara na onye echiri echichi dibịa ka mbụ. So that you understand. Mana ihe ọ pụtara bụ na echiri gị echichi site na mmiri. Ọfọ gị si na mmiri wee bịa. You understand? Thank you. Good evening, my queen. I've been down with flu. Yeah. So sorry about that. So sorry. No. Sorry, na imana ndị offer apụtawago na ọ na-eme ndị mmadụ kịta. So sorry. Can someone run to 2 deities for protection? Can someone run to 2 deities for protection? Yes, now. More than 2 self. If you want to go to 10, as long as you have what it takes to keep up with your promises to them. As long as you have what it takes to keep up your promises with them, you can. Don't be smart, you know, Euchi. As well. Good evening, Ambaroma. No kuwanye. Tina Nkechi dibia. Mbedoma ma kema kandi begi. I'm not naga kwa. Akwa naga. Hey. Ma, I picked 4 eagle eggs with 2 kid eagle eggs. Okay. On the tree in the dream, I don't really know what it means to pick egg in such dream. It means life. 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 So, ọ bụrụ na o nwere aja ị chụrụ. They have assured that it will be done. That is, especially in Gbasara, when you do a family sacrifice or whatsoever.
but akwa na-mean life na nrọ. So they are assuring you life and fruitfulness, productivity. Yeah, so many oracles have been visiting me and they're telling me that I'm so important and so special to them. They say that I have a very big important work for them. So you understand that you're half core, right? So what you should do now is working towards making sure that you'll be in good understanding with them and trying to connect yourself fully to them and start helping people in the name of them to be free and well. So visiting Owona time erugo, when they are visiting you like that, time erugo, no more time to slack back. I'm better, thanks so much. Ekene Delichukwu. They throw leave on me and say, Dibia, wow. This is strong and direct confirmation that you are called as a strong Dibia. So the next thing is now working towards it, settling with all that you need to settle with, and trying to go through the initiation process. Then, and now I got small. I have decided to do work because they have affected me with serious sickness. Okay. But I have called on them to provide me money to do my hour and start work, yet I couldn't find money. What were you waiting for until they inflicted you with sickness? Anytime that one have call and they decide to inflict that person with sickness, it means that the person have over delayed them. If go hold too much. And for them to come back to you and start answering you as you are going to, it's not going to be easy with you. So you have to keep up your faith and keep on doing the right thing. You will still get there. For them to allow you to be alive at this time and see, they only want to teach you a lesson and train you, pass you through the fire process and get you strong. Okay? That is one thing I tell people about delaying before answering their calls. Delaying before answering their calls, what it can cause them. It can cause harm to somebody. Delaying before answering your call can cause you serious damage. My mother delayed, she delayed so much. She over delayed self. My mother over delayed. When death was almost knocking at her door, she now went to her father's place and did, you don't reach anything. You not even reach 2 weeks, she died. So sometimes that person might have crossed that line. That person must have crossed that line that they have drawn. And once you cross it, there's no going back. So we should always try to make sure that we don't cross the line. I have brought my water home. Okay? I hope you know there are some processes you need to go through before bringing your water home. You don't just go to water and fetch water and bring water home, right? Thank you. So, if you have brought your water home, what you need to do now is to, you need it in a steady. You ike ịchọ ndị na-agba afa ebe ị nọ na-agba afa steady. Ị na-ama mmụọ ị kwesịrị ije nye ihe, because mmadụ ịkpọnata mmiri ụlọ, the next thing you should be doing now is
you know, doing sacrifices to more ekwesịrị ịchụ aja, telling them that you have started. They should come and guide you. They should come and help you. Kita ibunata mmiri ụlọ. It is not just bringing water home and sitting down thinking that you have to know. If you bring water home, the next thing now ibidozie gbawa afa. Kita ka ibidoro ịchụ aja. Inye onye nka bịa kwudoro m. Ijekwa n'afa nke asị gị bịa. Inye onye nka isi ya bịa kwudoro m. Ijekwa n'afa nke asị gị bịa. Ijekwa nye nke ahụ esi ya ebido m ọrụ dị otu a bịa kwudoro m. Ezumezu a na-ezuko. Ezumezu and ezuko. And the more ezumezu and ezuko, the more they will be coming closer to you spiritually. Then ichonyi ya agbaja ọsọ agwụ na prayer. So that's for easy blend up. What is the better way to settle water spirit without any problem? Better way. If you don't have call, what you should do is afa, deep afa, mara ihe dị n'ụzọ gị. Mara the major primary entity gị na ha so. Settle them. Make sure ọ bụ na arụ dị n'ụzọ gị, onwe gị arụ, cleanse onwe gị, dịrị pure. Ịkwa anaghị ibu ha complete. Ị mara mgbe a na-emere gị ire ọma, mara mgbe a na-eburu gị ibu mmiri. Ị mara mgbe a na-emere gị ire ọma, mara mgbe a na-akwụ ụgwọ ngọ. Ije kwuo ngọ, it will be successful. Unless you were a call, you will repeat, you continue to have the sign. And all when you were a call, you may hand down what I get to this. And all when you were call, you may hand down Biakwa. You matter na you know about call also. You need to accept your call as easy as you can, as early as you can. I mean, what is Agwu? Agwu is destiny. Agwu is destiny. Agwu is the gift of the Holy Spirit, according to Yoka. So it's destiny. That is the simple explanation of Agwu. I want to settle the water, but I don't want to make any mistakes to avoid losing money and energy. I want to do it once and bring the water home. I need help on that. I'm from Anambra. I'm from Enugu State. If you want me to do any spiritual work for you, you need to chat me up on 070-373-11663 on WhatsApp. Thank you so much. Okay, we'll wrap it up from here. There is my WhatsApp number na 070-373-11663. Number anaghị aga for calls. If you want to call me on 091-66911-575. If you want to send me a message on WhatsApp, send me a message on 070-373-11663. If you want to call me on 091-66911-575. Ekenekwa m Igbo ndị ọma njem ọnụ.